esi m afịa wee na-anata mgbọsị nke ọzọ, ofu agadi nwaanyị gbagotegolu wee na-asị m, bịa nne, kpọọlụ m nwaanyị n'iyi evered, kpọọlụ m nwaanyị n'iyi evered. Nsị a mama, ọ nwaanyị iyi eve na-acha ọbara ọbara. Ọ sị, kpọọlụ m nwaanyị iyi evered tupu ọ gavelu. Mgbe kpọọlụ ya nwaanyị iyi evered, mgbe na-ajụzi onwe m wee na-asị, anyị bụ ndị Igbo, ọ bụ na anyị amaghị ihe a na-akpọ colors n'Igbo? Ọ bụ na anyị amataghị ihe agwa dị iche iche ihe ọ bụ n'Igbo? Ngwa ka anyị mụọ ọmụmaatụ agwa na aha a na-akpọ ya n'Igbo. Nke mbụ bụ ihe anyị ncha niile maara. Kedu ihe bụ black na Igbo? Black bụ oji, ntutu isi ya na-eji oji. Nke ọzọ na-esote ya white. Kedu ihe bụ white n'Igbo? White bụ ọcha, akwa m na-acha ọcha. Kedu maka yellow? Yellow bụ edo edo, ihe na-acha yellow. Isi na ihe ahụ na-acha edo edo, efere ahụ na-acha edo edo. Kedu ihe bụ green n'Igbo? Green bụ akwụkwọ ndụ, maọbụ isi na ihe ahụ na-acha ndụ ndụ. Okooko dị m n'akụkụ, lee ya, ọ na-achata ndụ ndụ, akụkụ ya na-acha edo edo. Kedu maka pink? Pink bụ uhie ọcha, ya ka a na-akpọ pink n'Igbo. Kedụkwanụ maka red? Red bụ ọbara maọbụ uhie ọbara. Ọtụtụ ndị na-akpọkwa ya mmemme. Yanwa bụ red n'Igbo. Ọ bụrụ kpọọlụ m onye yi evered, kpọọlụ m onye yi evered. Anyị sụọ Igbo ka anyị sụluo ya n'isi, ma mụ ma onye ọbụla. Kedu maka silver? Silver bụ ọlaọcha, ihe na-acha ọlaọcha, gold, ọlaedo. Kedu maka orange? Orange bụ oroma. Ọtụtụ ndị na-akpọ ya uhie edo. Akpa ahụ na-acha uhie edo, maọbụ ọ na-acha oroma. Yanwa bụ orange. Kedụkwanụ maka gray? Gray bụ ntụ maọbụ nzu. Akpụkwụ ahụ na-acha ntụ maọbụ na ọ na-acha nzu. Kedu maka purple? Purple bụ ugo, ihe na-acha ka ugo. Yanwa bụ purple or violet. So yanwa bụ ugo n'Igbo. Bụrụ ihe na-acha purple, ihe ahụ na-acha ugo. Ụfọdụ ndị na-akpọkwa purple ododo, ihe ahụ na-acha ododo maọbụ ododo, mana a na-akpọkarị ya ugo, ihe na-acha purple, si na ọ na-acha ugo. Ya bụ anyị chọọ ịsụ Igbo, anyị sụruo ya n'isi. Aga m asụkwa Igbo amaka asụsụ ala nna m. Aga m asụkwa Igbo. Ngwa daalụ nụ ụmụnne m.